The elders in Biafra land have consulted Amadioha to strike anyone who put hand in the hands of kidnapping Mazi Nnamdi Kanu and continue detaining him in DSS facility. You don't read though. They say that the Igbo and the all Biafrans leaders don't come together. Consent Amadioha go give those people we go put hand for Nnamdi Kanu kidnap from Kenya. Hey, my people, I bet more watch the video before we come back and continue. Ana ebido ihe a na-eme n'ụbọchị nke taa site n'ịbụ abụ mmepe. Ihe ndị a dị ebe a bụ ihe ndị a ga-eji mee ihe nke a na-eme n'ụbọchị nke taa. Ihe dị ebe a bụ ihe a na-akpọ nzu na olu Igbo. Nke a dị ebe a nke a na-akpọ odo. Nke a gbariri agbari bụ nzu oke. Nke a dịkwa n'ebe a na-akpọ ya gịnị? Nzu nke nne. Nke a oke. Nke a wụ odo. Nke a dịkwa n'ebe a Ọjị na ose. ọjị Igbo na ose ọjị. Ọ bụ ihe a ga-eji mee ihe nke a na-eme n'ụbọchị nke taa. Nke a bụ nsị egbe. Nke a Powder. nsị egbe. Ndị nke akwa nọ n'ebe a aka ji ọfọ. Mmanya ndị a n'ebe a wee ga-aṅụ ya ka ọ bụ ndị ndụ. Nke a wụ biko weleta ọfọ ahụ ka ịhụ ya anya. Ọ dị mma. Ndewo. Ka ọ dị akwa welitekwa ya ka opi. Aha. Nke a opi ndị Igbo ochie. Opi ndị Igbo na-afọ tupu ndị ọcha na-abịa n'obodo a. Ọ bịa ka a na-eji akpọte ndị gara aga na-eme ka ihe si ike ma a na-eme ihe omenala Igbo. Dịka aka ji ọfọ ọ ka fọkwara. O nwere ihe dị ndụ anyị na-ahụ ebe a. Imela Chineke na imela onye ọma. Nke a bụ ewu a ga-eji mee ihe taa. Ọkụkọ nọkwa ebe a. Ọkụkọ abụọ. Ọkụkọ ọcha na ọkụkọ nwere agwa ọzọ dị iche. Onye kere ụwa kachasị mmadụ niile. Chineke kachasị mmadụ niile elu. Onye kere ụwa kachasị mmadụ niile elu. Ka anyị bulie ya elu. Ka anyị bulie ya elu. Chineke kachasị mmadụ niile elu. Onye kere ụwa kachasị mmadụ niile. na-agwụnye mmanya ndụ a na-akpọ life. Anyị ga-adị ogologo ndụ. Biafra ga-adị ogologo ndụ. Ndị ichie, ndị ogede, ndị mmiri, ngwa nnụ lee nnụnụ mmanya nke anyị na-aṅụ ka anyị na-enye unu. Nke a bụ ka ogologo ndụ. Ogologo ndụ ga-abụ nke anyị. Ogologo ndụ ga-abụ nke anyị. Ọ ga-abịa n'Eke, ọ ga-abịa n'Orie, ọ ga-abịa n'Afọ, ọ ga-abịa na Nkwọ. Nye m mfuwe ugodi ihe ndị a. Nke a bụ mmanya nke a na-akpọ Hero. Anyị ma na anyị bụ ndị ike, Ndị mmeri. anyị kechi ike anyị enwee mmeri. Nna anyị ukwu bụ Nnamdi Kanu. Ike a niile ọ ga-enwerịrị mmeri.
anyị nwa bụkwa ndị okenye so n'azụ bụ ndị ose ka ha nọrọ na-anọchite anya ya na-arụkwa ọrụ ike niile anyị ga-eke anyị ga-enwe mmeri ndị iro anyị agaghị emeri anyị anyị ga-emeri ndị iro anyị na-eke n'orie n'afọ na nkwọ nke a bụ mmanya ọdịnala mmanya eji eme omenala n'ala Igbo ndị ichie ya wụ mmanya unu maara banyere ya o si n'ala wee fuo ọ ya mekwara anyị ji enye unu ihe ọ bụla anyị na-eri ka anyị na-enye unu anyị si unu eke ṅụrụ mmanya orie ṅụrụ mmanya afọ ṅụrụ mmanya nkwọ ṅụzuo unu Abụ ihe ahụ eji agbanye mmanya Ini agak-agak. Mana lagi? Ayam ụtụtụ ịwaala ya wụ mmanya ndị okenye na-eji eme omenala n'ala Biafra niile gbaa gburugburu anyị na-asị ndị ji aka nri aṅụ ṅụrụ nleke ṅụrụ nlorie ṅụrụ n'afọ ṅụrụ na nkwọ ebe ihe a bụ were anụ mmanya gị na-ele anya ndị ji aka ịkpa aṅụ unu wekwara aka ịkpa were ṅụrụ mmanya nke unu ṅụrụ n'eke ṅụrụ n'orie ṅụrụ n'afọ ṅụrụ na nkwọ Ala Igbo land. Ala Biafra bụ Igbo land. All elders. Anyị nọ ebe a n'ụbọchị nke taa na-ekwubi okwu n'isi nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu. N'ụbọchị nke taa aka ji ngwere ha ngwerela ngwere abụra n'obi. Ọ bụ oke eke metara, ọ bụ oke ori metara. Agwụrọla eke, agwụrọla ori, agwụrọla afọ, agwụrọla nkwọ. Ka e were jigide Nnamdi Kanu maka mgbe eji nwanne anyị ejidere anyị. N'ụbọchị nke taa
ihe ọbụla bụ ihe o metara ma nke anyị metara kemgbe afọ taa bụ 11 12 ka anyị na-ekpogide ya aja onwe ihe a mere ga-adị ire n'isi anyị onwe ihe a ga-emere dị ga-adị ire n'isi Nnamdi Kanu n'ụbọchị nke taa elders na-ekpebisi Chineke okike abịama agaghị mgbe kepụtara ekele orie na afọ na nkwọ n'ụbọchị nke taa were ọtụrụ ga-atụrụọ ha tụrụọ ha ahụ eke tụrụọ ha ahụ orie tụrụọ ha ahụ afọ tụrụọ ha ahụ na nkwọ ma ọ bụ ndị ọcha jie onye gọvanọ si na Nnamdi Kanu ga-adị free anyị nwa adị free ọ ga-adịkwara ya mma ma ọ nwoke ma ọ nwaanyị ọ bụ ada ọ bụ nwa ọkpụ o si n'elu o si n'ala Chukwu okike abịama akwa ka ebe nga na-eme ihe a ma igwe ọbụla ha siri je taa bụ igwe ọcha ebe a ka esi anyị were mere isi ọnọdụ anyị na ebe a bụ ala anyị taa anyị na-eli ọnụma ha iwe ha ihe ọbụla ha chere n'obi n'ụbọchị nkịta anyị na-ekpogide ha aja siri afa Chukwu okike abịama n'ụbọchị nke taa anyị enyere ndị akaebe nke ha anyị ji aka nna ewelite nke anyị n'ụbọchị nke taa ọnụ eri adịgo committed Nnamdi Kanu ejighị n'eke ejighị n'orie ejighị n'afọ Chineke amarala na ọchịchọ obi anyị ka eji maka ya nọ ịdị ya ka o were dịrị anyị ma dịrị ụmụ anyị ga-amụta mma n'ụbọchị nke taa anyị na-asị ya ka o ji ngwere ha ngwerela ngwere abụrụ anụ oriri ka aha were gbaa izu wee sị na ga-ejigide gị ebe ahụ ọ ma dịrị ha mma eke ọ ma dịrị ha n'orie ọ ma dịrị ha n'afọ ọ ma dịrị ha na nkwọ lekwa onye isi anyị ya nọ nga izuzu ọjọọ ka anyị hara nọ nga onye sịrị ya ga-akata na azụ ree nwanne ya Chineke ekwekwara bikọs ife ajụ na efere ya ọ gbachala elu gbachaa ala ihe jikwa ejie Chukwu okike abịama n'ụbọchị nke taa ọnụ bụ elders nọ nga taa n'ụbọchị na-ekpebisi ka aha na-agba izu ejebe m alawa m aka anyị adịghị ya anyị ga-ewere ihe anyị mmadụ ama abịala ala anyị nara anyị ihe anyị na-enyebi anyị enyebi n'ụbọchị nke taa anyị ncha zụkọtara aka were kwerịta si na ọ ga-adịrị ha mmadụ eke ọ ga-adịrị ha n'orie ọ ga-adịrị ha n'afọ ọ ga-adịrị ha na nkwọ n'ụbọchị nke taa anyị ajụ ha ji ekwensu dị ndị otu ya n'ụbọchị nke taa anyị na-ekpogide ha aja siri afa Chukwu okike abịama akọchala ọfọ ịla ndị ichie na Chukwu okike abịama ihe ha na-eri ekpochiwela ebe a awụnyere ọbara anụ ndị anyị niile gbasara anụ ma ọjị ma odo ma nzu ihe niile eji chụọ aja a na-ekpochi ya ugbu a a na-awụ isi egbe ebe a ọ ga-esi ebe a gaa ebe a ndị okenye nye nri ndị okenye nọ banye ha ndị a ọ gịnị kwanụ nke ya gbukwara n'ebe a ị chọrọ iwe ya ga ebe a ga-ebịa gwụọkwa ebe ahụ mmadụ ọgwọ nla ihe ga-awụ ya ịdị ọkụ ihe soro nwa nla ha gawa ọgwụla nye m ya ọgwụla ọkpọrọ ọzọ Nze
ị ga-ekwubi okwu baa ya ebe a. My people, abeg make you share this video and don't forget to see there for pump info news. Share the video so that other people will know wetin dey go on as it dey happen right now.